pụta kịta na-asị gị na gị chere oge echi onye ahụ skama oge echi bụ skam onwe ihe a na-akpọ oge echi ihe oge echi iwu tata echi niile nwanne echi that is to say every day we oge echi mana ọ bụrụ na ịpụta na-eche na oge echi bụ mgbe iji too okorobịa mgbe iji kaba nka oge echi bụ echi tata kwana gị oge echi bụrụ echi tata kwana gị so ị na-aghọta na oge echi iwu next future after that is oge echi ahụ nkịta ọ scam mmụọ Odogwuakataaka m kwuru ọ nweghị onye ọzọ ga-ekwu ya kwa ihe onye mara ka ọ na-ekwu oge echi iwu scam the moment ị na-aghọta na ọ after ịghọta next tomorrow next month next year mgbe ahụ okwu adara na chere oge echi ọwụdibe gwara gị ọwọfeke gwara gị onye ọ pastọ ọ nne gị ọ nna gị onye ọrịa na-agwa gị arụ eskama ọ na-askam gị ya gwụ na ịma ihe ọzọ ọ na-askam ya conscience ọgwụdụ na ịchọja o nwere ike ị na-asị ọ na-aga ego ọ na-ana gị conscience gị ị nwere ike ị na-asị gị ka ọ skam gwa ọ na-askam ya knowledge ị chere ọsọ mgbe ị na-amadị ego na onye nwa skam ọ bụ sọsọ ịma na ndị karịrị anyị don't you know that ndị ụka scammer anyị ọnwa onye ego ha nara anyị ọnwa ego ha nara mana ọ n'ihi scammer nke scammer anyị ka ọ na-abịa ịtacha afọ ije chere nke iji megị na tụnye ha so na onye ụda nriri oge gị rikwere ihe gị niile o because time is money ọgwa ya ihe ngwo na onye nriri oge gị na-ene anya na scam ego gị mana scam ya time ịhụ na scam kwere ego gị onye scam ya conscience iji eburu mmadụ gịnị ka ọ ha gaziere gị o si na conscience mmadụ scam gị ka ị ga-eji gị ahụ mmadụ ọpụta ọ sị gị na ya na-akwụ tax ya na-akwụ tit mana ọ naghị akwụkwa tax ọ ga-akwụ ọ conscience ya scam na ọ ya na-ebute mmadụ eji ọkwụọ tit mana ọ gaghị akwụ tax in nature we own tax we are not owing tithe but now out of scam get it the moment religion nọ na Africa ga-enwe total restoration and liberation. ọ mgbe scam ya conscience ka ị ga-eji ga ahụ value for paying tithe mana enwe the value for paying tax. anyị pụtazi anyị ọ na-ebulem the government mana anyị agaghị ebulem the religion. o nwebụghị onye ịhụ mpụtara na-adọ Catholic vam mana otu Tinubu ka a na-adọ vam ihu mewe ka a na-adọ ndị Anglican vam mana Osoludo ka a na-adọ vam development mana ego Catholic na Anglican nwere ịmana o nwere ike Imo steeti na Abia steeti na Anambra steeti enwere ya ọnwụkwa ego ha nwe worldwide o Catholic Church nọ na Nigeria na Anglican Church nọ na Nigeria ka njidegodi ya ego ha nwere karịa ego 3 steeti nọ na Nigeria nwere. ọ dị ka otu a na Anambra steeti nọ kịta na ịnọgide kịta na esi na Anambra ka Catholic n'ebe ahụ ka ndị gwara Anambra ọ Catholic na Anambra to the extent na otu a na Anambra na kịta na ọ Catholic na-edetermine onye ga-achị Anambra achọghị azụ election Anambra na ịma ndị na-azụ election na Catholic and Anglican all the two religion na-azụ election ebe a na ịhụgo na onye ọrịa na-achị Anambra ahụ ego ndị Catholic ịhụgo na amụmụ na ọta gị na-akọ nkịta na otu a na gọvanọ anyị ndị kịta na ọ ga-enwe ego ọrụ na ndị Catholic ọ dị ka Catholic ọ ga-enwe mkpa kịta na ha bịa kọọ ya ha ga-egbo mkpa ha ịghọtagbo ya kịta na kama ọ gaghị egbo mkpa Catholic kama ọ sị nke local gọọmenti ba mgbe mụ na gị adịgo affected ma nke steeti akwụghị na mụ na gị adịgo affected mana ndị ụka dị affected ihe ta abịakwa aga na-adọ ndị ụka ndụ vam ahụzie gọọmenti ka a na-adọ vam so na ihugo ka esi ere conscience anyị all scam go and so many other things. ọka nwanne onye scam ego ya otu a na ndị ọcha nọ na ama ndị Igbo onye ire na-ego ya agwụnụ ozu onye ike nana mana conscience ahụ ihe a na-akpọ ya ahụ ọya nwa bute okwu a mental slavery ọya nwa perpetual slavery perpetual
ịma aga m skuul mana m na-asụ Igbo akwasịta you got to get na oh yeah, perpetual slavery, mental slavery, all that conscience scam. Oh yeah, na-ebute abịa asị gị na gị ṅụọ olive oil nke iji gaa akwụkwọ o doro gị anya ịma ihe olive oil ịma content eji eme olive oil ịma na anaghị eri ya eri mana because of no pastor gwara ya because of no father gwara ya olive oil ngwa sesike na ọnwa gị sị gị na gị ṅụọ olive oil ị gaghị aṅụ ya sesike na odi gị sị gị na gị ṅụọ olive oil mana ekwu ya na pastor sị na gị ṅụọ olive oil ị wee tinye n'ọnụ nwụọ ọsịwa special ụmụ nwaanyị ọsị isi special ụmụ nwaanyị enyi m nwoke were 30 plot of land ya na Abuja ochiwe Jizọs mental slavery ọ nọ n'ihu dibe na-eti Jizọs na ya na a na-ekwu ka a na-ekwu ndị eriri ahụ igwe a na-ekwu ochie ọfọ na-eme ị na-ahụta ọrụ ọgwụ manekwere unu ndị ụka mmerụ na ife ọmanakwara ha ọ nọ ebe ochie Jizọs ịghọta ọkwa mental slavery ahụ ịma ihe a na o ji eti Jizọs ma ihe ọ gara iti chimo yes ọwụ Chineke chimo ịghọtagwo ihe ị ga-akpọ onye ọ ga-aga ịkpọ ọza gị ochi gị ka ị ga-akpọ ọza gị ịghọtagwo ya na ọ tiwe Jizọs ka a gasị na ụmụ ya na-akpọ Jizọs ịghọtagwo ya na enyi m nwoke wetara plot of land ya na Abuja mgbe ọ na-enwe nsogbu na-agbagharị ka ọ maa ndị ga-enye ya aka solve the problem wee mite one guy nọ na Asaba na-akpọ Julius Nneme Church that boy ekwugwara m sị na ọ gaghị adị ya na mma mana ka anyị lewe ugwu ala ndị be anyị si na ugwu ala that boy wee sị na ndị eme ya deliverance na ọ bịa so ya ihe m ga-emuvu Chukwu ịma ọ ka ha si abata Julius aha ya onye ọbụla mma ndị na-eme ụka na Asaba mara gwa ya mazi m aha chọọchị ya restoration gịnị Julius nwa obelu nwa ndị ọcha ọ dị ọcha otu a na ndị ọcha mana ọ ka m ọcha nwa obelu nwa the boy si ya na ọ weta na o were ihe m ga-emuvu Chukwu wee bịa so ya esi enyi m nwoke wee 30 plot of land ya na Abuja onye na-enwe financial issue wee 30 plot of land ya ịma mgbe enyi nwoke nji amata ife na-eme o chefuo na ya eregwu about 5 plot of land n'ime ana resị ndị mmadụ ya chọrọ akwụkwọ ndị ahụ resị ịmago onwe otu anyị nọ na ihe na-agara gị nke ọma anyị oche enyi gị business colleagues ije Ghana na Abuja rịpọtụ anyị nye nwa na Abuja ma sị gị nna ebe gị nwa nna nye n'ụgwọ plọt ebe ahụ esi na m weta ego mewere ego enye gị mana enyebeghị m akwụkwọ ị na-aghọta bikọs ihe na-aga gị nke ọma onye nke mmadụ ise na mgbe o ji wetezie na enye mmadụ ise n'ebe ahụ ọ chịrịgo akwụkwọ chinye Julius mgbe enyi bịa takụlụzi ya si ya gịnị awụbekọ ndị be oge ahụ mgbe ihe a na-eme awụbekọ ndị be mgbe enyi bịa takụlụzi ya si ya gịnị mekọ enyi ji mekọ n'otu a ngwa na nkịta gịnị ka a ga-eme ọsị m na nke nkacha ya na-anọ nke 5 plot ahụ mụsị ya ngwa ka mma ka onye ya atụgide nga egbe na akpịrị agwụkwa m gị ihe agwa sị gị be very careful of this young man kịta na ọrụ ejigo over the months iji jeso echi asị dị ọnwa ihe na-eme mana ọ sị gị milete ka iso ya na gị ga-ahụ movement of God and Jesus kịta ihugo ndị movement ebe ị nọkwa ka ị ka nọ ngwa ka anyị jekwuru ya ka a mara ka awụbekwe ndị be oge ahụ ka anyị mara 5 plot of land ahụ ka anyị mara ka a ga-esiga ewepụta ya ị mara anyị fọjiziga ya enyekwa ya na ka anyị na-enwe appointment ruo ma kịta o meghọ that meeting ife na-amata ife na-eme ọ chere ka akwụkwọ chinyekwa ofu enyi anyị nọkwa Abuja a na-akọ obi ihe a na-agwa gị kiriki anyị the boy read that 30 plot of land read that 30 plot of land ọ read that na under 1 year ọ ma na ọhịa ya zute n'ori ọ ma na the longer the thing nọ the longer ka a ga na-adọ ya ndụdọ na-adọ ya vam ya chere ya na re ma na nri emegbe ero ma kịta that boy na mgbe ndị nwezi ya na ga-adụazi ya nọ gịnị ka eche na ọ ga-agwa ha gịnị mere o ji mede atị na maka eri conscience ọ ghọta na ọ wụrụ na otu ahịa nwere nsogbu ya weta atịpụlọtọ na otu ahụ asị ya wee ihe ga-emuvu God amaghị m God nke a na-ekwu aghọta m God nke a na-ekwu God nke ha na-ebu n'uche na o kere eluigwe na n'ụwa onye ị ga-eji 30 plot of land ga-emuvu na-ejekwe na ntị ndị be anyị ọwụ God nke Chukwu oke abịa maka onye ka ị ga-eji 30 plot of land ga-emuvu ị ga-ahụ ndị efuru efu ọ wee 1 plot of land
ọ sị gị ya ji ya na-eso isi ka e wee move God. One plot of land 50 by 100 ma ọ 60 by 120 ka iji move God. Egaghị anya ọkwa na ndị n'Ọnịcha, ọnwụkwa na ndị na Lekki, ọnwụkwa na ndị na Maitama, ọnwụkwa na ndị na Aso Rock, ọnwụkwa na ndị na New York, ọkwa na ndị n'Ọnịcha ka iji move God.